Ewonu ndị be anyị, ihe a unu fụ kịta bụ Adanna meli ọdụ afọ 13. Unu ga-afụ ka o si mee nye. Daalụnụ. Oshi ite nwaanyị oshiwegokwe ka o shi eshi o. Kedu ihe ị na-eshi nne? Tata mmemelu papa m sandwich. Sanya kọtụ vegetable niile dị mma eji tinye n'ime ka o nwee ihe tọrọ ụtọ na-ere ya eme ka ọrịa dị mma. Wow, nne ị na-emekwa ọfụma. Ndewo. Ka imelu papa gị sandwich ọ ya ata. Ọ bread niile ka ọ ga-atacha. Wow, nne o. Ngwana daalụ. Eji karọt ga-eme ka iji nke ga-eme ihe ọzọ. Ka ị ga-ezi eme? Ihe ata? Ee. Ka ezi eche m na ị ga-eshikwe pasta na mgbede ka echizi. Imeche nke ishiwekwe pasta. Nke eji ga-elizi abalị. Ee, ndewo nne. Oh. O mechegokwu ya, Adaobi emechego na ọ na-enye ọnụ flia. O mechego na-ebidogokwe shiwe nri. Hey, nke bụzi nke abalị. Nne isi na ogini ka ị chọrọ? Shrimp pasta. Yes, I'm gonna cheer the extra cheese on top. Ngwanụ jisinu ike. Ebe. Ndewo. Oge gokwanụ ndị be anyị o. Papa nnekwu, nke ị na-emezi eme? Ịdụkwana fọk n'ọnụ gị. Ị laikili ya papa nnekwu? Yes. Shi nne anyị. Ebube Chukwu ị laikili ya? Ndewo. Adaobi, ndị ishili ị laikili ya? Nekwa nke o mere. Nke bụ gịnị? Sandwich. Ọkwa Adaobi mekwere nke ahụ. Kedu oke nwa? Maka oke nwa m na-elikeliche nri n'ụlọ. Ọ na-alala ụla. Ụlọ akpọrọ ya. Ka m bịa jetete oke nwa maka ọ bagokwa ụla. Ọ bakazi ụla n'oge taa. Hey. Oke nwa na ụzọ ị ga-eshi. Ndewo no. O sichego onye chego ụmụ nwanne ya. Oke nwa bịara ikpeazụ. Sụọlụ na ụmụ unu Igbo kụzielu n'ife ntọala na omenala. Mee ka fa sie nri ndị Igbo, mee ka fa lie nri ndị Igbo. Fa ga-amụtakwa ya ebe ọbụla fa nọ na ụjọ atụna gị. Kụzielu nwa gị asụsụ obodo fa, kụzielu nwa gị asụsụ ala nna fa ka fa ghara ifu na mba. Ndị be anyị biko na anyị na-ayọ ọbụla anyị ka o wee dị na mma ya dị na mma ya baa n'ụlọ. Chineke gọzie unu niile. Chineke mee ka unu nweta ihe unu na-achọ. Kesaa ya. Daalụnụ.